That's all life be. I don't text you, I don't call you, I don't message you. Siamana, we go drink it. You get to go for you. We can have Malaga. On va la keyboard. You're welcome, you're welcome. Welcome, Masters. I'm back there. Never enter here, the streets are back. So my aim this year is incorrect. When's the last time I missed my I can tell from the confidence I know. Anyway, I see you, that's the best you know. Everybody calls for the killing with their tone. I know what I'm doing, I'm going when I come through big and I'm saying I'm in the field. I bet that when I come through big I'm saying I'm in the field. I bet that you heard me. I know the phone last time when you it's alright. This is our bounds of life. My mind taking its own course. Best back in my life, take the next stop off. Best rapper alive, wait till you want. Best rapper, I stay that they want. I think that they phone cool, but I aim for the head. I put my heart into this living today, hit you like that. Calm down, this energy you never see it, it's just big. When I come through big energy, I'll share something. You heard me, I'm phone that's fine. Big energy, through big energy, I'll share something. I bet that you heard me, I'm looking for it. This way, big energy, I'll share something. I bet that you heard me.
Hi, my brother. Hello, my brother. Well done, girls. Well done, well done. You know YouTube, our YouTube artists, right? You know our YouTube. Yeah, go there, you see yourself. Yeah. Yes, Maxima. Okay, man. Ubu bi na fisi mi. So, all ife kala aka ka ngeri na abale nlisi ntaba. Uze be kwalo. You know? On sere. Bale be say because nwa wa say Joe wa ga YouTube otakasia. You know YouTube atakasia. Aka na video no aya ba na YouTube gele o mama aya ba na YouTube you live ka na ifa I don't live you are live you will forget ha say I back that I don't live worldwide worldwide yeah all head if you go German all German police have work about Joe, what data? That's yeah. All live kind of now. Live. Yes. Oh, yeah, no. Oh, too sad. Mother, yeah, mother. Yes. Hey, why, Yoma? Tell me, get the ballet. You know?
achọrọ m ihe dịkpa na-eri achọrọ m ihe dịkpa na-eri odugwu abụrụ gaile nne m ọlịa so ị bịara ebe ime ka m mara abịa m ọma na abịa m ọma ka obi dị mma Thank you very much. yes na and eji m phone number gị kama na amaghị m afa nji wee save ya you know but m ga-eche because onye ọbụla m save afọ ya from church ana m etinye RCCG so that ntinyezi RCCG dị ya afọ niile agba nchọbazie by the time school remind me again Olivia ọ nọ ebe a na nsogbu adọrọ na ọ nọ ebe a so ihe a na-aga live o yes so that ihe aga awa YouTube ka ịfụ ife na-eme ebe awa ịnụ ife niile emere ebe a tata na ebe awa ọ mara ma amụọ ife na-alụ yes so o mesịrị ga ebe a galile afọ iribekwa iri o nwere chọrọ gị okwu onwekwe chọrọ gị okwu ime ka m mara alright ngwa na ka ncha ka ntara ya ebe ọzọ yes daalụ Allora, da. Quando? Transfer kan di edi na abali a transfer ana na goge nzokwo transfer arụ n'ọrụ dị egwu yes Ora bele hazere bi he geri biko. Ori be mi ri. Anje o teni ni na. Yeah biko. Ano. Oru be ngim ben geri o mezi fen geri mana. Aka me ebu ebu rala. Cause that yeah, ngem. Okay, dalo.
Let's leave your hand behind for now. We'll come back for it. Let's go.
join us. Yes, so yes, so. Another announcement. I am like a DJ, like a holiday. It was single 11th December. But then, Tukuba. December 11th. Cardiff. Because Tukuba Cardiff. Cardiff. 11th December. Only singles each one. So that's 14th February. Yes, so. The no singles. You like a DJ. Come and keep you company. December 11th, 7 p.m. Then another announcement because I need to say this. If you are interested, you show us a Rocket special table and that day, December 11th. Make a man send them a message. Send them a personal message. Man is a Rocket table, it's not like champagne. Because I will go have no I don't DJ. Anybody who wants to see what happened here today to go to our YouTube. Botol. I was going to say, I trust you. I trust you.
nne m biko kebụl ihe ka ihe nwere ike ịgwa ụwa niile ife na-eme ebe atata ole ndị na-eme ife a na-eme ebe atata kọmuniti ole otu o si wee chọrọ ọkụ n'ụbọchị tata ọkwụ ya so onye aghara nwanne Enugwu Hausa onye aghara nwanne na UK ọ bụ ekekwala afa gị Evangelist Ebere omekwa ị na-ekpere ndị Igbo kọmuniti ekpere maka na adị eme ife a enwe nkwa na akwụkwọ aka n'ume bikos anyị nwere ndị bụ ndị nwere ndị Abraham na nna ịtagoso ị na-eme ị na-ekpekwara ya ekpere na-etiri anyị chapelet na mmiri ka ịfụrụ ife a na-eme ibe a n'ụbọchị tata na ada jinjim ka o nwee ike na-agakwa n'iru na-abawanye ịtago amen otu otu ihe nri ebe atata gwogwo ndị siri esi ndị rigwa na-eri anyị wee na-asa aka siri ihe eri n'ụbọchị tata na Chineke na-agụzikwa aka ma mmaji bụrụ mmaji asị m ndị owenu ihe dụgo na akakwala m onye ndewo yes ebe niile ana m akọwa both local and international edu Brazil ịkara aka nwanne ịkara aka ọkwa ojugo gị anya because ọ bụ afụfe ekwu bịara ọba onye ofe ekwuru ka a na-eme onye eme ma pịawa ya azụ okwusi ike oke ebe onye kọliọs ebe kịrịkịrị ọwụ ya nọ ndewo onye akọwara marala ka a tara ya ebe ọzọ ama na onwe ya adịghị ọrụ na ọ mara m ama ndewonu all the way all hail Biafra ya tugo ge maazị Nnamdi Kanu ya ka anyị gaa saịdị ka nara ikuku marakwala ife na-eme saịdị Igbo ekele m unu ole ndị na-achọ ọkụ nke ya n'abalị a ihe unu na-eme adịghị mma gịnị ka a na-eme na-adịrọ mma Igbo house ọ ga-adị Igbo mma ọ ga-adị Igbo mma o nwekwara ihe anyị eme wee metụ unu eme n'elu akọzie eme n'ala akọzie Igbo house olekwara nke ịdị mma ya ịdị mma ya bụrụ mesome donation na ka e nwee Igbo house ebe aba ha na-akụzi asụsụ Igbo omenala Igbo ọ ghara ịna n'iyi mba ọ maala n'iyi mana ihe ya amụkwa amapụtasị na ihe ebu ụzọ zụta ala wee zọmute onye na-azụkọta ọdụka anyị nwa na-agba gị okwu na ya azụtụkọ ala ihe ebu ụzọ na-ekwukwute okwu ala Igbo mba ebe anyị nọ ebe a asị a na-eme n'elu a na-eme n'ala anyị ebu ụzọ na-eme n'ala mfe emewe n'elu mana ahụ ọdụka unu ekwenyeghị na anyị ekwu okwu anyị na-egbusisi ndị Igbo onye amụrụ amụ n'ala ka amụdoro ya onye amụrụ amụ n'ala ka amụdoro ya onye ka anyị na-ekwuru okwu na anyị ebe obi ka ọ na-agbachi ebe obi ka ọ na-agbachi bikọs adị arapụ isi aka agba oriọk exactly so anyị akwado ofu okwu ka anyị mụ na gị na-abụ na-ekwu ofu okwu ka anyị na-ekwu ife ahụ so mana ihe anyị na-ekwu okwu ebu ebe ọ dị etu a na ndebe anyị achọghọ igede ihe gbasara onye gwara gị ya ebuzi ụzọ wure ụtụtụ na-asụ ọfịa na-akụzi na-akụzibere nye ka anyị na-eguzi okwu ka anyị nweta Igbo house ebe anyị anọzi ya bụ permanent ebe anyị anọ na-akụziri ma ndị ebe anyị nụrụ ndị ọcha ma ụmụ ha ma ndị niile ikwu na ibe ha ihe gbasara Igbo kekwanụ maka ụmụnne gị ndị Fulani na-egbusi n'ala Igbo onye ka anyị na-ekwu okwu na-agụ 1 wee gụọ 2 oke mmadụ ya ghara ndụ wee kpaba akụ a ga-ebu ụzọ kwuo okwu ndụ wee kwumekwute okwu akụ bikọs ọ bụ onye dị ndụ na-ekwu okwu akụ eziokwu nye ka anyị na-ekwu okwu ka mana ịmago ihe niile agbacha egwu ọ na-anụ ukwu oke ka ebe ịnọkịta ịnọkwa na IPOB worldwide ụmụ abụọ eso m na ndị mere na ESL ana m asụpọtụ ESL oke so a chọrọ nka ndị Igbo niile bido sọpọtụ bụ ihe gbasara ESL ọ dị mkpa anyị nwere onwe anyị enwere onwe anyị maka na onwe ihe karịrị ọ dị adịgide ọnwa mgbe nta
so nji ekwu mana agbụ ekere nwa ngwuru orugo ọtụtụ complete and you guys nọ ebe ya ka o ji ewute m na ndị niile na-ekwu okwu ebe a anaghị ekwu okwu ịsọpọtụ ESN ya ka o ji ewute m so mgbe ere atịgị na ọ nwere ike ọ bụrụ maka na ya enwebeghị Igbo house mba ọ bụ iwu Igbo house bụ ya anyị ebugodo ụzọ were kwuo okwu ife na-eme n'ala Igbo maka na ndị nke anyị na-anwụsị ịtago ndị ndọrọ ndọrọ ọchịchị n'ala Igbo ewere ego ọgwụ ego mana Chineke ya ekwe ka o rie were anyị nyefee n'aka ndị Fulani so ife a na-akọwa ya bụ na agbụ ekere nwa ngwuru orugo ọtụtụ to your tent o Israel ndewo ya na-egwekwu ebu referendum ọ gwụla oke maazị ka m na-eme ka m gaa n'ime kịta ka m gaa seta ndị nọ n'ime ihe na-eme kekwara afa gị afa mbụ maazị Chukwumezie mmadụ ndewo ọkwa ya ọzọ Igbo ndụ ala ịlọwu ya ngwalụ daalụ yes so Igbo nwe mmadụ ka m bara ime ka m setakwanụ ndị nọ n'ime maka ọ bụ na nyeso nwa ike si n'ọwụ enye ndị ebe enye ndị ebe a amala onwe ya ịkara aka ndị ebe a enye ndị ebe a ọsị kama gawo ka dọlịba ụwa bụ dọlị kama gawo ka dọlịba ụwa bụ dọlị wike alala n'iyi ọ lagolo iyi ịmara Igbo ma ọ na-asụ Igbo nsogbu adị ya ụbọchị takabụrụ isi ihe a na-eme anọkwa na YouTube nke sọrọkwanụ na ama live ka anọ ife a yes live ịnago ebugotere m meseji na link isi ahịa ka na Brazil no so send that send that na WhatsApp gị Maybe I'm gonna use chat today now. I'm gonna catch chat today. I sent him. Yeah. I'm gonna send him all this. Lama
welum. Eko kala kama wana parasi.
na-akụ na? Gịnị na-akụ? Look, Abbas is. Nine or okay. Hello, people, please, if you can help us to pick up some places around you, that will help us massively. There's too much rubbish everywhere. Please, we're pleading people to help us. Just pick up some rubbish around you and put it in the bags. That will help us massively. Thank you very much as you do that. I just want to